Ụmụnne m ụmụ Igbo, ana m ekele unu n'obodo ọbụla unu nọ n'afọ iru m. Ndị n'ala Igbo, ana m ekele unu. Ndị nọ mpaghara mba ụwa dị iche iche, ana m ekele unu. Ndị niile na-esonyere m, ndị niile na-ebinyere m akara mmasị, akara like, ndị niile na-asọskraịbụ na chanel, ana m ekele unu. Anyị abịakwana ọzọ dịka anyị si abịa. Ọ bụrụkwa na tata bụ izu gị sonyere m, onye ị na-afụ iru ya na onye ị na-anụ olu ya bụ eze nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri ya na ihe niile dịka chi si wee kee, eji m ya zọọ ndụ na nke tata. Nwanne m, abịakwana m dịka m si abịa. Gị nwa bụ onye bidoro isonyere m ọfụ wee fụ iru m a, wee na-ene m anya, wee na-ege olu m. Ọ ga-amasị m ma ọ bụrụ na ị gegidere nkụzi a wee ruo na njedebe, maka na ọ bụrụ na ị gegide wee ruo na njedebe, ọ ga-eme gị ịghọta isi nkụzi a, ma ghọtakwa ọdụ ya. Ịghọta isi, ịghọta ọdụ ya, ọ bara gị uru. Ya gaziere unu ụmụnne m. Ụgbọ unu banyere, ụgbọ a bụ ụgbọ na-ebugide mmadụ ruo na njedebe ịdị mma nke ndụ ya. Ọ ya ha ebukwa gị n'ụzọ, maka ndị bidoro isonyere m mfụrụ. Ebe a bụ ebe a na-amụta otu mmadụ si aghọta ike nke onwe ya. Ọ bụrụ maka omenala, adị m akụzi nkụzi gbasara omenala. Ị na-akụzi nkụzi bụ ka mmadụ si aghọta ike nke onwe ya, nke dị n'obodo ndị ọzọ niile dị iche iche. Ọbụnadị ndị ọcha, ndị Hausa, ndị Yoruba, ha nwechara ụdịdị ekpukperechi nke ha. Hapụ na ekpukperechi nke nwa bekee webatara anyị, ọ bụghị ya bụ ụzọ nke anyị. Ọ bụ eziokwu na ihe niile nọ n'ụwa kịta bụ mmadụ niile nọ n'ụwa kịta bụ ndị amụbanyechara n'ụdị nke ụka. Mana ịgwa gị eziokwu, gị onye na-afụ iru m, ụka abụrọ nke anyị. Ụka bụ nnabata ka anyị nabatara ya. Otu aha isi wee nabata asụsụ nwa bekee, anyị eji akwụkwọ wee mụta akwụkwọ. Ọtụtụ n'ime anyị si na akwụkwọ ha jere wee bụrụ mmadụ tata, maka na oge mbụ ndị be anyị adị agụ akwụkwọ. Anyị nwegasịrị nka na ụzụ na aka ọrụ dị iche iche esi wee mara anyị. Mana oyibo batara, anyị ebidozie wee mebe oyibo. Ọtụtụ n'ime anyị si na oyibo ahụ wee bụrụ mmadụ ha bụ taa. Ya mere adị m akọcha nwa bekee. Naanị ebe bụ nsogbu m bụ ime ka anyị wee fụta nke anyị dịka ihe ọjọọ, dịka ihe rụrụ arụ. Mana a asị, ọnya mere ọtụtụ n'ime anyị bụ ndị soro ụzọ anọ, ha so n'ụzọ a, so ụzọ a, ya bụ ụzọ nwa bekee, nọrọzie n'etiti na abụ ha amaghazi ma ha gaba n'ihu ma ha gaba n'azụ. Maka na ọtụtụ n'ime anyị nọ n'ụdị ndị nkụzi ụka nwa bekee ejegori mebisie mmụọ nọ na be nna ha, kọnvinsie ụfọdụ na fa nụrụ olu Chukwu, mebie ọtụtụ mmụọ dị iche iche. Nwezi ka ha esi wee chi ya azụ kịta, kama ife ha na-emezi kịta bụ izo ezo, na-eje na-erekwa mmụọ ha kpọrọ ndị obodo wee mebie fa, na-ezozi ezo na-eje erekwa ha. Ọtụtụ n'ime ụmụnne m ndị Igbo bụ ndị na-eso ụzọ nwa bekee. Ọtụtụ anyị agakọtara wee nọzie n'etiti wee fụ na ọ bụrụ ihe akị bekee, akị oyibo, ya bụ akị inu. Ọ bụrụ akị oyibo, akị inu na-ada n'ọnụ, na ọ bụrụ ya ka o si atọ, maka ife anyị nọtara iji wee banyewe. Mana o nwezi otu ihe esi wee nọgidezi maazi ma ọ gị nabazie n'ihu ma ọ gị naba azụ. Nsọ ndị kara obi, ndị tara obi agụ bụ ndị na-akpọchi chọọchị ha wee banyezie fulu n'ọdịnala. But few, ọ bụrụ mmadụ niile. All few of them bụ ndị take that bold step ideny ụzọ nke ụka. Mana unu ma na akara aka ụwa dị iche iche. O nwere ndị na-adịghị agọ mmụọ, ife ọma na-emere ha adị ama ama. O nwere ndị na-amaghadị ụzọ esi ejebe dibịa ma ọ bụ pastọ ma ọ gịnị, mana ihe dịrị ha mma. Ndị a bịara ụwa very good, o si na akara aka. Mana o nwere ndị bụ na ụzọ a ka ị ya agarịrị, ụzọ ekpukperechi. Ọ bụrụ ụzọ ekpukpere, ụzọ ọgwụ, ụzọ ekpukperechi ka ụwa ga-esi wee dịrị gị mma. Ọ ya mere ọtụtụ n'ime unu a na-eburu na amụma ịbụ ọgaranya, ị nwere high star, i burukwa high star gị anwụ. Onye nwa si nwere high star, efu ya ka ụwa na-achịgharị ya. Ọ maka na that certain road achọrọ ka ị gaa, ị gabeghị ya. Ọ ya mere ọ dị ka nke gị ọ dị iche. Ọ bụ eziokwu na o nwere ndị na-emegidekwa mmadụ, ha na-anya wee fụ na mmadụ nwere akara ọma, ebido wee were ike amoosu na ike ọgwụ mebiwere ya akara ụwa.
tupu onye ahụ na-etonite na-azọba onwe ya ị mara na amara Chukwu nọnyere ya, maka na ọtụtụ n'ime unu bụ ndị chọwagoro uru ụzọ ịzọ onwe ha, mana unu azọtabeghị onwe unu. Ego unu ji agụgori mana unu azọtabeghị onwe unu. Ike agwụna unu. Onye ọbụla jewere ije, ọ bụrụ na o rubeghị ebe ọ na-eji, ike agaghị agwụ ya. Ọtụtụ n'ime unu, ọtụtụ n'ime anyị bụ ndị ga-atụfu ezigbote ihe. Ndị ije a ụzọ nnwere onwe ga-ata ezigbo afụfụ tupu ha enwere onwe ha. Ọ ya mere ịchụ aja n'aka dibịa nka, ịchụ aja n'aka dibịa nka, ihe a na-eme gị ya nnyocha ka a na-anyocha gị. Ị ga-achụgide ruo n'ofu ebe ị ga-achọta ọdịzie ka ebe a ka nnwere onwe gị bidoro. Ya mere ike agwụ n'ụnụ bụ ndị na-agọ mmụọ. Ya mere gị bụ onye na-afụ iru m, dịka m kwuru na mbụ, na ụgbọ a banyere ụgbọ ka m kpọọ ya. Ụgbọ a bụ ụgbọ ndị na-amụta ka esi agọ mmụọ na-anọ. Ọ bụrụ ha na ị chọrọ ịghọta ike nke onwe gị, mụta ka esi ekpe ekpere dịka onye Igbo ebu. Onye a bụ ịgọ mmụọ na-ekwu. Ebe a ka ị ga-anọ wee mụta ya, ịghọta ike nke onwe gị, bụrụ dibịa nke aka gị, maka na onye ọbụla nwere ikikere Chukwu debere n'ime ya. Mana ọtụtụ n'ime anyị emego onwe ha ohu nyere dibịa, nyekwara pastọ, nyekwara reverend or whatever ọbụla a na-akpọ onye ahụ, maka na ya achọghị ịghọta ike nke onwe anyị. Ọ bụrụ na ịchọ ịpụ apụ, ọ bụrụ na dibịa agwabeghị gị pụọ, agbabeghị afa, ị gaghị apụ. O mezie gị bụrụ ohu nyere mmadụ, mana ike dị gị n'ime. Ebe a ka ị ga-anọ wee ghọta ya bụ ike ahụ dị gị n'ime. Anya afọrọ Chukwu, onwe onye na-afụ Chukwu, nwa onye na-afụ Chukwu anya. Chukwu bụkwa na amama amasị amasị, nwa onye ma ya wee ruo na njedebe. Ebe ọ bụla ị madebere ka ị ga-akọdebe. Dịka m kwuru, mmadụ akụzi nkụzi gbasara omenala ndị Igbo dị iche iche. Ife ndị Igbo kwutere dị iche iche. Ihe m na ebe a na-akụziri gị bụ gbasara mmadụ ịghọta ike nke onwe ya dịka onye Igbo ebu. I wee mara na nke anyị bụ nke anyị. Ọ bụrụ na ife onye na-ene anya n'elu na-ene anya n'anyanwụ wee na-ekpe ekpere, ịfụtụ ya na onwe ife ọjọọ na-eme, n'ọchị ya ka ọ na-akpọkwu. Ịfụtụ onye nọ na mmiri na-ekpe ekpere, ịfụtụ ya na onwe ife ọjọọ na-eme, n'ọchị ya ka ọ na-akpọkwu. Ịfụkwa onye zodoro aka bidoro aka n'ala na-ekpe ekpere, afụtara na ihe ọjọọ ka ọ na-eme, n'ọchị ya ka ọ na-akpọkwu. Ọtụtụ n'ime anyị ga-afụ ha na-amụ kandụl, na-amụ isensị, ị na-afụta na ha na-eme ife na-adịrọ mma. Fada eme ife na-adịrọ mma. Onye ọbụla na-achọ ịchọta Chukwu, ịghọta Chukwu, na Chukwu bụ amama amasị amasị. Mana dịka ndị Igbo anyị bụ, anyị na-aghọta Chukwu site n'anị, site n'ikuku, site na mmiri, site n'anyanwụ, maka na anya dị afụ Chukwu. Chukwu bụ mmụọ. Unu ga-amakwa na onweghị onye si n'elu daa, onye ọbụla amụrụ ya amụ. Onweghị onye si n'elu daa, amụrụ onye ọbụla. Chukwu kere ihe niile na o ruru na mmadụ amụọ mmadụ amụ. Ịchọzi ịma ka o si wee bido, ịgaba na be Chukwu. Ya gaziere unu ụmụnne m. Isiokwu anyị tata amaka o. Isiokwu anyị tata bụ gbasara ọnwa ọfụ. Ịma na-abago ọnwa ọfụ ndị bekee. Aṅụrị ọnwa ọfụrụ ndị bekee. N'asụsụ bekee si unu happy new month of September. A sịkwa m na Septemba ga-amara unu mma o. Ife ọbụla bụ ife ọjọọ, ọ gaghị afụta unu n'ọnwa. Ọnwa ga-abụrụ unu ọnwa mpụta ife, maka nwa pụta ife a na-ajụ onye mụrụ ya. Ọnwa chi dị mma, chi unu ga-adịrị unu mma n'ife ọbụla unu na-eme. Ọnwa awele, ọnwa ọgazi, nke pụtara na ife ọbụla ị na-eme na ọgazi ga-adị ya, ọ ga na-agaziri gị. Ndị niile ndị na-enwe ụgbachi na ogbochi, Chukwu bupụrụ unu ife ọbụla bụ ife ogbochi na ọgbachi n'ime ọnwa a, nke m je gị ịkụziri unu ihe unu ga-eme. Gị bụ onye na-anụ olu m, dịka abanyere ọnwa Septemba. Anyị nọkwa sinsi Jenụwarị, nwekwa onye ọ dị ọsọ, mana abanyego Emba mont, dịka nwa bekee wepụtara anyị oge eji eme mmemme. Ndị be anyị bụ mụtara gbachụọ, anyị amụtago na ya gbachụzie, anyị maka ọka njọ n'isi anyị. Ife ọjọọ dị iche iche na-eme n'ime ọnwa anyị banyere, mana onye ọbụla anyị na chi ya na-abụso, ifere anya ha eme. Dịka anyị banyere ọnwa Septemba, ọnwa ọfụ ndị bekee, ọnwa anyị ka fọrọ obere oge apụ ọnwa ọfụ. Dịka ndị na-agọ mmụọ, o nwere oge anyị ji eme ọnwa ọfụ. Oge anyị ji eme ọnwa ọfụ bụ oge ọnwa atụrụ n'elu. Oge ọnwa tụrụ n'elu, ọ bụrụ sọsọ ndị Igbo na-eselebreti ya, ndị ọzọ na-eselebreti ọnwa ọfụ. Mgbe anyị ji afụ ọnwa n'elu, ọma ka ọnwa ọfụrụ ji ebido, dịka nature si wee debe ya. Mana nke anyị na-abanye dịka ndị bekee, nke abụọ njikọta nke mmadụ, mmadụ
kreetiri ya bụ ọnwa. Ya bụ ekene m unu dịka abanyere ọnwa ọfụ. A sị m n'ọnụ ka ike onye ọbụla dị, n'ọnụ ka ike gị dị. Dibịa ga-egbugodu mmadụ ma ọ bụ pastọ egbuo mmadụ ma ọ bụ arịsị erie mmadụ. Ọ bụrụ na a sịrị arịsị nekwa onye anyị butere gị, ma ọ nekwa àjà anyị butere gị, ma ọ nekwa onye eji achụ àjà, ọ ya ha ama. Ya bụ na ike dị n'okwu ọnụ. Maka ndị na-ama na ha nwere ike n'ọnụ, bido ntata were na okwu ọnụ unu kwuba okwu dị mma. Ọ bụrụ ikwu okwu ọjọọ, ọ bụrụ ịbụ mmadụ ọnụ, ọ bụghị nkọcha na ịgba asịrị, kọmana iji ike okwu ọnụ gị wee kpọkuo Chukwu, kpọkuo anị, kpọkuo chi gị, kpọkuo ezumezu mmụọ fee mere gị ihe na ọchịchọ obi nke gị na-abụrụ ife ọjọọ. Maka na mmụọ ga-emere gị ihe dị mma na ọ bụrụ ịchọ ife ọjọọ, kpọkube mmụọ ka o mere gị. Dịka banyere ọnwa ọfụrụ, ife ị ga-eme bụ iji wee kagbuo atụmatụ ajọ mmụọ, atụmatụ ajọ mmadụ. Were ike okwu ọnụ gị kwuo okwu dịka onye Igbo Igbo. Iweta akwa ọkụkọ, iwere ose ọjị tinye n'ọnụ gị, onye na-agọ mmụọ. Ose ọjị a na-esi n'azụ emeghe ya. Iwere ose ọjị, ọ bụrụ ịnọ ka ị chọrọ iji, were ịsaa ya 7 bụrụ 9, tinye ya n'ọnụ gị. Were ofu fichaa arụ gị, ọ gị maka isi eficha, tụpụ ya, atụghịkwana ihe ebe ndị mmadụ ya na-azụ ya okwu. Nke ahụ i tinyere n'ọnụ gị, tinye ya n'okpuru ire gị, kpọkube Chukwu, kpọkube anị, kpọkube ikuku, kpọkube mmiri, kpọkuo chi gị. Ịkpọ mmụọ niile mmụọ gị na na-abụso, kpọlite ha. Akụzigo m ka esi akpọlite mmụọ. Ikpọrọ ife ọbụla ị chọrọ ime, ọ bụrụ ije weta akwa ọkụ ebe kwube okwu, kpọlite mmụọ gị. Na-enwe ka esi akpọlite mmụọ. Chukwu bụ mmụọ, onye ọbụla na-ekpere ya ga-abụrịrị mmụọ. Kedu ka ị ga-esi abụ mmụọ? Mgbe ahụ ị kpọlitere mmụọ, ị bụrụkwa ọkara mmadụ, ọkara mmụọ. Anyị na-akpọlite mmụọ site n'ịkwado onwe anyị ọ dị mma. Ndị ọ bụ izizi ha isonyere m, unu gaa na chanelụ m, unu ya afọ ọtụtụ nkụzi nkụziri otu esi agọ mmụọ. Unu amụta ka esi agọ mmụọ. Nwayọọ nwayọọ ka eji aga, adịghị achụ ya n'ike. Nwayọọ nwayọọ Chukwu na-etinye gị okwu n'ọnụ. Nwayọọ nwayọọ chi ga na-etinye gị okwu n'ọnụ. Nwayọọ nwayọọ agwa na-enye gị akọ na uche na amamihe, iji ya wee na-eme gị na-agọ mmụọ. Ọ bụrụ ya na kram akram, bugodo ụzọ accept ihe ahụ ị chọrọ ime, ka mmụọ jizi aka ya wee werezie ọnọdụ na ndụ gị, wee gbaziwere gị ụzọ ka ị esi wee na-agọ mmụọ. Ya gaziere unu. Ya bụ ọ bụrụ na ị kpọlitecha mmụọ gị, weta ya bụ akwa ọkụkọ ahụ ị eweta ya n'ọnụ gị, mee ebe ahụ dị nnọọ ka ebe ọnụ ya pịara apịa. Enwere ebe dị ka ebe ọnụ ya pịara apịa. Were ya kwuo okwu na ndụ gị. Ife ọbụla bụ ife bụ ogbochi na ndụ m. Ogbochi Okeke, Okorie, Okafọ, Okonkwọ. Ogbochi Mgbeke, Mgbere, Mgbafọ, Mgbọnkwọ. Ogbochi mmụọ na mmadụ. Ogbochi nke mụnwa bụ ịkpa afa gị ji aka m wee wetara onwe m. Ụzọ ọbụla ogbochi, ọgbachi, kwuo ife ọbụla bụ ife ị chọrọ iwepụ n'ime ọnwa Septemba aba, ife ị na-achọ n'ụzọ gị. Nọọ site na akwa ọkụkọ ka iji ewepụ ya na ndụ gị. Iwere akwa ọkụkọ ahụ fichaba arụ gị, fichaba arụ gị. Ifichacha ya, nye ya n'isi gị. Ị ga-enye akwa ọkụkọ n'isi ma ọ bụrụ na ị chọrọ ịtọ onwe gị na-agbụ na iwepụ ife ọjọọ site n'imetụ akwa ọkụkọ ahụ n'aka ekpe gị, your left hand side. Ịtọchịa ya n'aka ekpe gị, ị gaa n'isi gị round, dịka onye chọrọ ịtọ onwe ya na-agbụ. Ị gaa n'isi gị round wee kwuo na ị na-atọhapụ onwe gị, na-esepụ aka uke mmadụ, ogbochi mmụọ, ogbochi mmadụ, ọnwụnwa mmụọ, ọnwụnwa mmadụ, ife ike enu, ife ike ana, ife ọbụla ga-abụrụ gị ogbochi n'ọnwa Ember month. Na tata akwa ọkụkọ ka iji ewepụ ya na ndụ gị. Iwere akwa ọkụkọ a nyechaa ya n'isi gị. Iwerezi ose ọjọọ anyị kpụ n'ụtụtụ okpuru ire gị wee taa ya ata, bụọ ya na akwa ọkụkọ ebe ahụ dị ka ọ pịara apịa. Ọ bụrụ na ị bụọ ya na ya, ife ị ga-eme ebe iwere ya jee tiwaa n'ụzọ, tiwaa ya n'ụzọ. Ọ bụrụ na ebe ibi na-enwee ka ị ga-esi wee tiwa onwe ya n'ụzọ na ya ha aganwu n'ụzọ, ife ị ga-eme bụ were akwa ọkụkọ jee na toilet gị tiwaa ya. Onwe onye na-anyụcha nsị, jee chọta ya. Ife ọbụla bụ ife a flush out na toilet abụ ife echefuru echefu. Ị pịawa ya ebe a, ị flush ya, were nnu tinye n'ime ya ka mmụọ ahụ pụọ. Ọ bụrụ na imechaa ya, ị nwere ike ime ekpere a oge ọbụla, mgbe ọbụla iji wee nata ozi m, ọbụna abalị ọbụna ụtụtụ. Mee ya mgbe ọbụla ị ma na ịdị comfortable inwe ike ije tụfuo akwa a, ma ọ tiwaa ya n'ụzọ. Itiwa ya n'ụzọ, ichighara onwe gị azụ, ịbata ịkwọ aka gị,
ife ruru unyu mmiri ka eji asa ya. Ị bịa wetazie akị bekee ọ bụ na ị wepụrụ ihe a dịka taa i mere nke ọ dịka taa ọ dịka echi ya wetezie akị bekee kpụrụkwa ose ọjị n'ọnụ kponie mmụọ gị niile si ha na orukwa n'ọnwa ọfụrụ ka abara nọọ ife ọfụrụ ka ị chọọ na ndụ gị kụba ife ị chọọ ịkụsi ife ahụ ị chọọ i were akị bekee a metụsịa n'arụ gị imetụsịa n'arụ gị ebe ahụ dị sọft na akị bekee a nwere anya ịtọ taa ose ọjị ahụ ma ifichacha ya n'arụ gị bụọ ya na ya n'anya ndị iro na akụ na ụba gị na mbuni elu gị na ịdị mma gị n'anya ha ka ị bụkpọrọ taa na eke na oye na afọ na nkwọ anya ndị iro na ibukpọ ya ha ya afụta gị n'ọnwa mbemụnta ihe ọbụla bụ ife ị na-eme anya ọjọọ nwoke na anya ọjọọ nwaanyị na ibukpọ na ya ịbụọ ya na ya iwerezi ma ọ bụ na ịta ọnụcha ya n'isi gị ka ya abụ ya ijezie pịawa ya bụ aka oyibo ị na-apịawa ya na ị na-apịawa imeghe ụzọ gị ụzọ akwa ụzọ ụba n'ime ọnwa Septemba imeghe gị ụzọ Favour ụzọ connection ụzọ mmadụ ọfụrụ na iru ọfụrụ ya eji wee bata na ndụ gị ụzọ ndị ga-enyere aka ya esi wee bata na ndụ gị ụzọ ndị ga-enyere gị aka ya esi wee bata na ndụ gị maka na ụwa bụ aka irikwa aka ekpe akwa aka nri ọ bụrụ na ịtụfu ya ha atọ ụta imesịa ya onwe onye ka mma chọọ ihe nye ọ bụrụ ndị ayịyọ ka ị chọrọ inye ego nye ha ego ụnụ adịzina stinji onye na-enye ka a ga-enye mgbe ọbụla mmadụ achịka aka ya ọ na inye ihe na-afe ya arụ ọ chọkwara ka Chukwu nye ya onye chọrọ ka Chukwu nye ya ka ekwana ihe iwepụrụ a ga-enye gị ife ọbụla bụ ife ị na-achọ na eyi enwerịrị ụgwọ ị ga-akwụ onye ọbụla nọ mgbe ọbụla nye m onye adị aba uru ya mere mụtanụ inye enye maka na onye ọbụla na-enye ka a na-enye site na ụnụ chụsị àjà ụnụ fụ ndị ụnụ ka mma ụnụ enye ha nkụzi m amasị gị bata na ịnọ na da comment section kwuo na ọ masịrị gị biere m akara mmasị like maka ndị na-achọghị gbasara ọdịnala ọ baghị uru ịbịa tinyere m dislike si na chanel m pụọ nkụzi amasịkwa gị ọfụma mekwa ka o ruo ndị ọzọ ka ha nwee ike ịmụta ihe n'ime ya ịbata na WhatsApp m izitere m ozi were voice gị ederene m hello ederene m hi akpọna m bebi akpọna m ụmụ afọ nonsense a na-achọ m ya gaa straight to the point ekwu n'okwu na ịchịrị ikwu okwu iteke 10 minutes ebe ị na-agwa m okwu nga ịga ya kwuo okwu briefly 3 minutes 2 minutes 4 minutes adịgo highest ikwu okwu aga m asa gị akpọna m akpọ aga m asa gị ya n'oge ọbụla bụ oge mmụọ si m ji esa gị ndị esa gị ya gaziere unu ụmụnne m maka ndị na-esonyere m kịta gaa ka igechaa nkụzi niile a igecha ya ị ga-eji n'isi n'ime ya wee mụta ezigbote ihe ya gaziere unu ọmaka mere unu n'ofu n'ofu